Na-agbara ọgwụ. Oke mmanwụ eji egbe na-agbara ọgwụ. Ka anyị jiri nwayọọ. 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 Abịa! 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 Ka ọ gọzie. Ihe a na-eme dị mma. Ọ bịawa ka ibi abụrụ ya. Ọzọwa ka ibia. Eze Amos wa n'Enugu. Ọ ya adịrị unu mma. Ekwuru m na onye ọbụla, nwa afọ ọbụla a mụrụ be amaokwe, onye dị mma na-adị mma. Ihe ọma bụ ọ ga na-ahụ. Ma onye ọbụla hụkwara ihe ọjọọ, ọ sị na ihe ọjọọ dị ya mma. Ihe ọjọọ bụ ọ ga na-abụ na ngwuru ya. Ihe ọma ama mbịa ya. Dịka be m nwee na-anọ oke bụ na aga m nwa gị na-eri ude. Eze Amos wa n'Enugu. Awam ji m bidoro Friday. Emendere Friday ahụ, tata bụ Friday. Tata bụ Saturday. Aka na-emekwa. Awam ji nwa bụ ohu ọwa. Bụ a ga na-eme. Olukwu ohu ọwa ya emechi awam ji. Mewe ike hụ nwoke na nwaanyị bụ ndị bịara be m. Ma okwu na dị ka ha dịra ndị ma ọnwụ nwa mma. Ọ mọwa obodo bụ ihe a. Ọ mọwa eji eje n'ọgbọ. Ọ mọwa ọ ga-abụ ọkwụkwa achịkwa ka eme mme eme mma. Ọ mọwa ọ ga-abụ ọkwụkwa achịkwa ka eme njọ ọchị na ọka ebe eji mụọ ya. Mana eziokwu. Maka ekwuru m nna gị agwọ ọha niile chia agwọ emekwa o ji bụrụ agwọ nwaanyị ewere eke nke, mana agwọ mekwa ihe o ji bụrụ agwọ, ụzọ ọbụla nwaanyị nọ hụ agwọ ọma ngazi ụzọ ahụ ọ dịchakwa agwọ. Nwa okwu na oje ka adịrị ụnụ mụ na oje ka adịrị ụnụ mma. Mụwa eji eje mba ma ọ si abịa bewa ka ibi ya ọ bịa bịa m kwanye ugwu n'ihe a na-eme ọ dị ka adịrị ya mma. Mụọ nwa ga na-eje ọ ga na-ana ndị ya, mụọ nwaanyị ga na-eje ha ga na-ana njụ agha ha ahụ ha echikwanụ njọ dị ka ahụ ha njụ ahụ ya awa echikwanụ njọ dị ka ahụ ha mma ahụ ya awa. A na-ekwu a na-eme a na-ekwu nke e mere a na-eme ọzọ dibịa emeghọkwa ihe o ji bụ dibịa e etuo ya ọbeke o ji bụrụ agwọ ọnwa ya were kpoghere nkụ atụ osimiri onye na-ejekwa osimiri bụ egwu na-atụ okwu na ọ ya adịrị anyị mma ka anyị ha wee nọ ndị ebe ọ ya adịrị anyị mma. Afọ amaokwu ọbụla natara maka ọchụ ahụ amaokwu o dị ka adịrị ya mma. Ọ na-apụkwa ebe o si ana ọ iji awele ihe ọma ọ naghị ahụ ọ ga-ebido hụwa ọ na-abịarị ya ọ ga-ebe maka na ọzọ gwa ukwu bewa ka ibi ya. Mụ na unu kpọrọ agba agba mụ na unu kpọrọ bụ 1 o'clock anyị etiwe mmọnwụ karịa ka esibe eti. Onye jikwe nke dị mma ya jidekwe, onye jikwe nke dị njọ ya jidekwe. Nke dị mma ya jide, onye jikwa nke dị njọ ya jide. Nke dị mma bịakwa eme nke dị mma, nke dị njọ bịakwa eme nke dị njọ. Ọmụọ nwoke.